ọkwọnụ na Anambra steeti ka nke anụnwa na-eme. Ndị be anyị bịakwọnụ ka unu furu ka esi wee mee emume ichi igwe. Na nya bụ ife dịzikwa ka nke anụnwa a na-eme na Nollywood, mana nke a bụzikwa real life ka nke anụnwa na-eme na-akọwa na emume ichi igwe anụnwa bụkwa na-adazi anị ka nke anụnwa na-eme nke dị na Anambra steeti. O wee bụ na ọmarịcha igwe fa unu furu kịta anụnwa a na-echi igwe na-enyere afịa wee dịka His Royal Majesty Igwe Dr. Chinedu Benson Mmadubuko. Nya bụ igwe ka a na-akọwa n'ọkwa since 6 months ka ndị obodo ya na-ayọ ya ka ọ bụrụ igwe ndị obodo fa na-ayọgidelu nwoke since 6 months ka a na-ayọ ya nyawo na nya bụ igwe ahụ ọkwọ nwoke ahụ nya bụ igwe na ya na mmadụ azọghọkwa ya n'okwu obodo gbakọtara aka wee kwekọta wee na-ayọ ya ka ọ bụrụ igwe fa maka a na-akọwa na ya bụ nwoke bụkwa na ezigbo mmadụ ma bụrụkwa na onye nwere obi umeala. N'okwu ya ka nwoke kwetazi. O wee bụ na mbosi echiri igwe anụnwa bụ on 23 of August 2026 bụkwa na Saturday na nke bụ nnukwute ọgbanje na ọgbakwọrụnụ na-adazi anị. Wee na-akọwa na ya bụ igwe nwekwara ezigbote ego na ọ na-eriju afọ na nke a bụlọkwa igwe ụmụazị maọbụ onye pụta osi anya chie ya egbe a na-agba anyanwụ nya nke ejizi ego echi maọbụ onye pụta osi ya chie ya n'ọnyanwụ obodo niile na nke igwe anụnwa na bife ijekwa inye ego ka ị mara ife anya echi na ya akwadokwa akwado. Na ya bụ igwe nwekwara ike ọ bụ na onye bịara ka echie ya egbe a na-agba anyanwụ na oji ego wee karịa ya n'ọkwa ịbịa ịhọrọ afọ adịghị mma echie na ọgbọkwọ nke a ụfọdụ na-echi oke afa na-egbu nwa nkịta. Ifefa dekwa na kọmentị ka m kọrọ unu na anọkwaba ebe a na wee chi igwe. Wee na-akọwa na ya bụ igwe unu na-afụ ebe a na ọ mụtara ụmụ 5, ụmụ nwoke na-abụ na ụmụ nwaanyị 3. Unu fụkwa ụmụ ya ụmụ ya abụkwọsọ mma. Ụmụ nwaanyị ya abụkwa enenebe eje ọrụ. Unu fụgodo nwunye igwe amakakwu fụcha yarị ihe amadịrị na ọmụtago dimkpa na nwa agbọghọ tochagoro ntu anụnwa. Ya bụ ife wee bụrụ ife nnukwute aṅụrị na-adazi anị na-asịkwa na ndị adazi anị na fa na-enwe aṅụrị ka ya bụ igwe ka esi wee chi ya bụ echichi wee chikwa anụ ya ọfụma. Ndị bịara ebe anụnwa kakwa nkụ ọkwọ ma Joey Zaza onye nke anụnwa atọjebu nna ya onye nke Ekwulọbịa ọ na ebe anụnwa ma onye nke a na-akpọzie Nko onye nke kpatakwara ego n'ụkpọ ọ na ebe anụnwa. Ndị nwere ego na ebe anụnwa fa bụkwa aja dị na ana ma Ngige Dr. Ngige former gọvanọ Anambra steeti ọ bịachakwuru ya bụ ife ma Peter Obi former gọvanọ Anambra steeti na-azọkwanụ prezidenti Naijiria ọ bịachakwuru ya bụ ife ma gọvanọ Anambra steeti bụ Charị Nwamgbafọ Soludo ọ bịachakwuru ya bụ ife. Mana mgbe Charị Nwamgbafọ bịalụ na mgbe Peter Obi bịalụ o nwere ife mere ebe anụnwa ndị mmadụ na-asị na Charị Nwamgbafọ nọ na ọmazi omenala na ọ bụ na oche ije ekene igwe na igwe agha kwụ ọtọ na ọnya bụ Charị Nwamgbafọ ya ehunata wee kene igwe na nke anụnwa na ọ bịalụ igwe kwụrụ ọtọ. Ụfọdụ na-asị na enwere ike na igwe amachabeghị ọrịa na ọ mahụ na ọ ya kwụrụ Charị Nwamgbafọ ọtọ na ọ Charị Nwamgbafọ kenesizie ya na nke anụnwa igwe fụ Charị Nwamgbafọ kwụrụ ọtọ. Fa na-asị na onye nke bụ Peter Obi na ọma omenala na mgbe ya bụ Peter Obi na-abịa na ọfụgo na enwere ike ọ bụ na igwe nwere ike ịkwụrụ ọtọ ya bụ Peter Obi buru ụzọ ozigbo wee daara igwe bifo igwe wee kenezie anya na Ngige. Ọgbanje gbakwara ebe anụnwa nke unu na-afụ kịta bụ mgbe igwe na-arịgoro na moto ka ejechie ebe igwe. Ndị mmadụ nọzi wee na-asị na lọọrọ igwe na ndị butelu moto na fa kwesịrị inwe steepụ a na-adọba n'ala mmadụ arịgoro. Unu mana ụdị akwa ụmụ nwaanyị na-akwazi kịta na-adọgo n'elu adọgo n'ala ihe emetapụnwụzi ọkpa wee gaa ije. Ya bụ ife efiakwara lọọrọ igwe ahụ irigoro na ya bụ moto. Onye unu fụrụ kịta anụnwa Peter Obi na-ekene bụ igwe ndị akwa eze nke a na-etukwanụ ihe eji wee karị mba. Ya bụ ife unu fụrụ kịta anụnwa Peter Obi na-ekene witilọrụ ya ndị bịara ife anụnwa fa bụkwa aja dị n'ala ọ bụlọkwa ndị obere mmadụ bịara ije anụnwa. Ndị mmadụ nọzi wee na-atị na ego amakakwa na ifuru ego na ego amakakwa na ịkpata ya n'ụzọ kwụ ọtọ ma na-enyekwanụrụ ndị mmadụ aka na ụmụkwa na onwe ndị nwere ego mana fa bụ aka go ma aka akpịkpị na fa ha enye mmadụ. Unu ya afụkwanụ ma Ngige ebe ahụ ka ya na Peter Obi bịalụ wee na-ekene igwe ndị adazi anị dịka echiri enya bụ igwe ma chikwa anya ọfụma na ife mere ebe a bụrụkwa obere ife. Ebe unu fụrụ kịta anụnwa bụ mgbe gọvanọ na-achị Anambra steeti bịatalụ gọvanọ Chukwuma Charles Nwamgbafọ Soludo unu afụrụ ife mere ebe anụnwa na igwe kwụrụrụ ọtọ. Ndị mmadụ wee tị mba
na igwe dara ya bụ ife and na gọvanọ Anambra steeti na ọ dakwara ya bụ ife na ya mgbe ahụ ọ na-abịa ọfụ na igwe na-achọ ịkwụ ọtọ ya nwee buru ụzọ menata kene igwe na ọ bụ nọọ igwe ndị Yoruba Onowu Ife ka o jere ịfụ na Onowu Ife aya kwụ ọtọ kene ya maọbụ ọ bụ nọọ igwe ndị Ọnịcha na ya echebe ka igwe ndị Ọnịcha kwụrụ ọtọ kene ya n'ọnya bụ gọvanọ ya emenata igwe wee kene ya nya omenatazi igwe eme ya akụpụ ọ bụ na igwe chọzi ịkwụrụ ọtọ ụfọdụ na-asị na igwe ekwetịghị ịkwụ ọtọ na-enwere ike ọ bụ na igwe amalịchabeghị ọnọdụ ya na ụnụ ma na-akachiri ọfụ na-enwezi ike mbọsị ọzọ ọnọrọzi ya na gọvanọ bịa omenata mbụ gọvanọ ya bụ igwe ekene ya dịka fasikwa wee de na kọmentị ka m na-akọrọ ụnụ etu okwe nje anọkwa m ebe echiri igwe ebe ụfọdụ na ebe a na-asịcharị nwa Mgbafọ na oche niile na-akpụkọsị ndị dibịa na ndị eze nwaanyị bụ ịma omenala nọọ ebe anụnwa ka a na amarụ ndị ma omenala ọfụma na ya bụchara nwa Mgbafọ na ọdụ ọkwọ ka ọmacha omenala alejedirio efefadekwa ka m na-akọrọ ụnụ na fa na-akọwa na Peter Obi ka ya wee mara omenala na mgbe Peter Obi bịara n'ọfụgo na igwe nwere ike ọkwụrụ ọtọ ya bụ Peter Obi buru ụzọ gbasie ọsọ ike wee dagoduru igwe bifo igwe nwezi ike kwụrụ ọtọ ma ọ na ọkwụ ọtọ na Peter Obi metara omenala dịka omenala Igbo si wee dị na igwe ekwesịghị ịkwụrụ fa ọtọ n'ọfa nwa bụ ife ya ehunatara igwe ifu ka o si wee hunata igwe ekene efa na ọ bụghị ịpụta igwe akwụrụ ọtọ kene na-echighị ya igwe nọ igwe ka ọ bụ na onye ọbụla ya emenata kene igwe na ọ bụrụ na ọ na mba ọzọ ka ijerufe igwe fa na okwu ya emenata na igwe ya akwụrụghị ọtọ na ọgụ ya akwụrụrụ igwe ọtọ ma hunatakwa na igwe wee gọzie nke kacha nke bụkwanụ na afụnubekwanụ m dịka emime iche igwe anụnwa nekwanụ lọrụ igwe ka ọ na-enwere aṅụrị maka na Peter Obi bịara o wee na-etu ya obi unu ife mere ebe nke anụnwa nya ọ bụkwana ịnọ na ụzọ Anambra steeti na ije onye bụ ife ime isikwalụ nnukwute ife atịkwa na ife bịara ije anụnwa na ọ bụrụkwa obere ndị mmadụ bịara n'ọkwa ndị ike nwere n'ala Igbo na afọ a zuru ezu nya ndị kpatara ego ndị echichi ndị ama ama unu na-anyụ n'afọ na igwe ebugodu one man 10 mapolu ofu onye a na-atụ na-abịaruo na tụtụ ga-aga anụ nganga mpi igwe nke a bụkwa igwe nwere tụwagị obodo niile laikiri ya ndị ọyị ya laikiri ka esi wee chi igwe fancha wee gbakọnyọ n'igwe wee na-aṅụrị ka esi wee chi igwe ka nya bụ igwe sikwanụ wee kweta dịka ole obodo si wee yọ ya o wee mechaa wee kweta onda 6 months ya na ya nya biko nya buru igwe fa na ọ bụ ezigbo mmadụ na ọnya nwa ka atrọstụ were ife mere igwe anụnwa ka i wee mara ife wee mụrụkwa n'akọ ọ bụrụ na ịbụ ajọ mmadụ na obodo na-atụ gị egwu ibidokwa kịta agbanwee ndụ ka obodo na-enwe aṅụrị na ịnọrị ya na ọ bụ ọkwa ịnọrị ya ọta na-ata